Ndị Igbo, ekene m unu. Ọkwa nwanne unu nwanyị bụ Nwaada Mrs. Princess Ifeoma Adaigbo, nke eji Princess Ifi Ugwu wee malụ na Facebook, Instagram and TikTok. O nwere okwu dị mkpa nji maka ya wee bịa na mgbe ikpeazụ a. Enere anya otu ụbọchị si dịlị nwee ka ọ dịzi, ife amasịrị wee kwụlụ. Ya melụ nsogbu ji wee dị ebe niile. Ụfọdụ na-akpọ m n'ekwu igwe, ụfọdụ na-edekwalụ m n'edemede na-asị, biko nwanne anyị nwaanyị ele anyị aka tinye ọnụ n'okwu a. Isiokwu m wee bụrụ maka otu ihe isi ike si wee dị na mba ụwa niile. Mana okwu ndụmọdụ m ji bịa kachasị ebe ụmụnne anyị ndị nọ na gbadaba anyị bụ Naịjirịa, ọ kachasị ụmụ Igbo be anyị. Ihe isi ike kalizi, ụfọdụ afụrọ wee lie, wee na-ebute nsogbu wee dịlụ ọtụtụ ezinụlọ. Di ada aghọtazi ihe nke nwaanyị na-ekwu, nwaanyị ada aghọtazi ihe nke di ya na-ekwu, ụmụazị ọgbaghara wee zuo ebe niile. Wee sị ka m bịa ka m were okwu ndụmọdụ wee bịa ihe ụmụnne m, biko ka anyị were unu ndidi na nchekwube wee tinyelu ya bụ ife, na ọta aka ife dị ọkụ ọ ga-ejukwa oyi. Ka anyị nwee enu ndidi, nwee okwukwe na nchekwube na ọ ga-emecha, ọ ga-adị mma. Nwee na anyị nwa bụ ụmụ nwaanyị a na-anụ anụ, biko ka anyị jiri ya nwayọọ ebe ndị di anyị nọ. N'eziokwu, ihe siri ike. Ụfọdụ amazi ka ọfa jebe eje ka ọfa na be ana. Otu ha na-esibu enwetebu ego eji enyelu ndụ aka, esi ụzọ otu enweta maka otu o si dị. O wee bụrụ ezigbo nsogbu wee dịlụ ọtụtụ ezinụlọ. Nwaanyị ada aghọtazi nke di na-ekwu, nke di ada aghọtazi nke nwaanyị na-ekwu. O wee bụrụ nsogbu ụmụazị a na-agbasazi. Malụkwa na nne ewu na-ata afịfịa nwa ya na-ene ya anya, ka ọ ghara ịbụ ihe ga-ebutela ụmụ anyị ịgafesi ụzọ. Biko ndị nwoke, jirinụ nwayọọ na-akọwalụ nwunye unu ka o si dịlụ unu.